n'ahịa yezu na-ekpụrụ ọkpụrụ nkokoli ya otego nna agba n'okwu a ibe onye amosu mepilini na biya ọ rọrọ ka nke ọ na-eme ọha ebula ozu onye ọzọ n'isi ọ dịka ebu ugwu nkwụ oge ji wee bụrụ nke gị ilozie na ọ bụ mmadụ ya menu mmadụ elili mali ngụ ma ngụgụ mara onye kele ya agadi nwanyị na-esu ncha isuzi ya ncha ine na-enye n'isi nwa gị ma ọ bụ n'isi gị ịmali ka ọ na-adị ọba onye ma ozu ọ dịrọ mma agbata obi ọrụbụ iwe dị n'obi gburu nwa dị n'afọ akịka ọjọ nna kolu onye ma ozu dịrọ mma agbata obi ahịa dị n'ụlọ bụrụ odogwu kenja dike na-eme ile bịa yiri m na chi ka nluwe ụlọ arụnagoro eri ege na na njeje bịa olu ego aja na njeje bụ ọmmanwụ na-ebe onye ụlọ egbu onye na-enu eziokwu isi ga-achị ya arọbịarịa mmanwụ na-eri mberede nyiri dịka eziokwu o mberede ka eji ama n'ike nwanne na nwanne yi wee jebe ije ya bụ na-atụ nwanne na-atụ nwanne ya unu na nnukwu iwe ndị Igbo mụrụ inu ka Igbo ji egwu ogwu Okeke na Okoye bana bọtụwali nta unu na nnukwu ibe na-ekwu n'egwu unu na nnukwu ibe mmanwụ na-ebe anya ugwu butere ori n'ụwa ori wee chọba egbe ụmụnne m Okeke na Okoye wee jebe rụzi ya bebe juru nta Okeke wee gbuo anụ ma anụ bụ ezigbo
ga-egbula anụ ka ịlụwa ụlọ na chọọ owuwo ma anụ bụ ezigbo iti n'ime obodo wee gebe bụ anụ na-aga n'ezi ka ndị na-eche obodo nche ji ejidebe wee jụọ bụ ajụjụ kedu ibe dị n'ime akpụ nnukwu kedu ma Okoye ga-asị na anyị gburu anụ na anyị nwerezi nna anyị nwere nna Okoye si na Okeke gburu anụ ndị na-eche obodo nche wekpụrụ Okeke wee jee tinye na nke ị na-eri ibe gị na-eri arabi na-agụmụ esemokwu a ga-adịrọ Okoye wee lụsie ụlọ ndị mmadụ wee kọba Okoye kedụzi nwanne gị gịnị ya yi wee chụba nta unu enwerozi nne unu enwero nna kedu ebe nwanne gị je Okoye n'anya na bunye onye enu wee kwuo eziokwu na onye bụrụ nwanne ya eziokwu ekwuru odogwuo arabi na-agụmụọ na akwa akwa kedu ibe m ga-eme ejele nnu John isi chukwu mere eze ga-echi eze emele nnu mmadụ isi kwunyelu ugo ga-etu onye ọbụla nwe ndidi nwantịntị na akala aka onye eziokwu onye na-egbu onye ewee mezie ndị na-achọ oge eji wee ru n'iru igwe wee kwuwe na Okeke nwerozi nne m ihe nwere nna na Okeke ga-anaba site tata gaba na iwu ejiri ozi ya ma o jiri ozi onye n'ime obodo nwe ndị ga-egbu anụ na Chukwu kele anụma ka a na-eli anụma na-eli ibe Chukwu kele eri ka egwu eme chi onye na-edu onye n'ụwa chi onye na-edu onye chi onye dị n'izuzu eziokwu ibe a na-emere onye egwu anyị oje mbe ụna bụghị isiokwu na-ekwu na ibe onye mosu mebiri na biya na ọ rọrọ ka nke ọ na-eme ọla eji m egwu nwa wee jebe adazi ala wee zute oke mma oke nwa afọ mụrụ na adazi ala ọnwa nwa m n'ume eze akụ dị ya haishi eze Chinedu nwa m nwa eze ohido agbasa nkịtị na-adazi ala ebube mma ekolobịa wenụ na-adazi ala nwa m ya wee likwe n'ihu ọnwa nwa m n'ume eze nwameze Chinedu nwa eze ohido egwu abịa egbe ejela ije ga-eru atụọlụ na ọmalụwe ụlọ atụọlụ obe ga-etinye isi n'abịa ọrụ mmemme ọzọ eze Chinedu eze mogo nne m ikuku ọma n'ọnya igwe na-ejere
Diki Chelsea Cabinet Hinges onye bụbu Chairman Managing Director NCN Adherensive Gum Cabinet Hinges ọkasị ibi ya mma ịchọghị ya na Anambra Steeti jebe ogidi bụ ụdị material o juru n'ime abịa Cabinet Hinges Adherensive Gum ilusie Lagos Steeti ilusie Munshi ị ga-enweta Diki Chelsea Cabinet Hinges and the Adherensive Gum odezuli Igbo niile ilusie Tirade Fair wobu dịkwu na Lagos Steeti ị ga-enweta Cabinet Hinges and Adherensive Gum onye mmeli ya odogwu nwa m na-adazi adịghị ya onye mmeli ya odogwu nwa m ibi mere erika ndị lụrụ ụlọ eziokwu a na-akpụrụ ọnụ ndị bunyere moto ka bụzi ọnkantebụ ebe ọ bụ na iji moto eme were ụlọ na-akpa aka ma ka ị ga-emenwegwuzie mmene nsogbu amambara na chi ejirigokwa n'ike Igbo bụ dike ji eme a na-abụrụ ya bụ jizikwa n'ike nwa m odogwu ọnwa n'ụmụ eze abụ nwa m odogwu nọla London bili ka mgbagwa ndị ụmụ eze akụ na-adazi anyị onye anyị na ya na-adị na mma na karịsịa obodo ya ibe mmekwana nwa m eze Chinedu maka na etufuo azịza ụlọ n'uchichi emezie ta na ụnụ ụtụtụ ga-achị ya achọ egwu o mmadụ ga-eji eje obodo ana mmadụ bụ na-abịa azụrụ azụ ka na odozi ọkụ nwanyị mma odozi ọkụ eze Chinedu egwugwu na-akpọ gị ya ọsọsọ Mrs. Lord Nneka Glory Yezohido ala na-azụ nwa omeka dị ya na-egwu na-akpọgbu ka ịlụcha onye ka a na-etu ugejeje mbawa na ụmụaba ọfụ adazi anyị niile mama bịa dulu m mama ala na-azụ nwa omeka dị ya onye ọcha eziokwu nwa egwozie mmene nsogbu ekene gị agwa bụ mma nwanyị ọmọgọ ga-adị ya egwugwu keneli gị ewuwa arọ dị ọrịa mmanwụ na-eri ana ma agbalisi unu na nnukwu ibe ochie dibịa na-go chụọ aja ọ dị ka ọnyalị mmụọ n'aka ọnụ mmadụ ji ike nga
gị ma ọgụ onye ilo gị na-egbughị egbu na-enye ya ibe oge eli o wee libi ya ọnụ maka na ibe bụrụ mbosi bụrụ gboo abụrụzi ibe anyị mụrụ tata onye ọbụla na-ekpe ekpere ka onye ili ya dịzi ya ndụ onozuwe kwuru ibe ọ ga-abụ n'elu maka na ụfọdụ tinyeziri isi ebe dị ma one ị na-ekpe ekpere ka ọ nwụrụ ọ na-ekiri gị n'anya ebe bụ na Chukwu kere ụwa n'ụzọ were ibe niile ka ịranye Chukwu n'aka n'abalị gị na Chukwu na-eme eze oge ka mmadụ na-enyeri mmadụ enyeri ara ekwuwere egwu mana ibe ọ bụ na-eme amụozu adịrọkwa mma agbata obi anya na-eri odogwu n'ụlọ ka o si wee bịa ya bụ odogwu nwa m anyị na-etile egwu ọnwa n'ụmụ eze akpa ọma ozugbo were egwu mmụ ji egwava ekene ka nkene ndị nya na ya na-emewu mma ọnwa na-etile jide ekwe ka iji ibe iji ama ọ ga-akọkwana gị onye nne ya meli mma na-eme mma odogwu nwa m odogwu nọli London bili anụ ji ọbali elu odogwu nwa m ọnwa n'ụmụ eze onye ama osisi ikwu n'ọbịa aba egwugwu abịa ọlụsị omele egwu na-egwu adụ na anọcha ma gba aka bi ụwa wee gbala aka wee naba mgbọ eziokwu ọlụsị nwere mmiri ya na ọdụ na anọcha ọdụ na olu ụwa nwa na-ego ibe niile na-emeli nte eje ibe chebekwani na odogwu nwa m ibe na-emela ndị ọcha ibe ọdazi anyị chebekwani na odogwu nwa m ya na ezinụlọ ya ibe emegbu n'anyị na alụnyabe prọfet ndị egwu n'ala Igbo niile otego anyị na-egbugbu otego anyị bụbara Awụsa na ụta onwere ndị be ji ya wee gbagbu ọnwa n'ụmụ eze onye ka nji wee gwa gị atụle na ibe egwu gị na-aza erike ekweni arabi na-egwuo na-agwa kedu ibe m ga-ekwuo ejenu John Ebube Chukwu gazi agazi ọnwa n'ụmụ eze o siri m were egwu nwa ka njebe ọga nkene nwoke nkene nwaanyị ibe wee dịla anyị mma osi m bụla ekene ka m bugala eze ohi m haship Tochukwu ọga ọchịagha nwanụ na-adazi akị ọchịagha nwoke nwa dasuki TC Luxury Home Nigeria Limited ọkaga nkịta ọdụ na-akpa n'ụbọchị tata ibe onye mere eziokwu nya ka ekweghị ebukele ọnya egwu eme agbalị m ndị mmadụ ịchọba ụlọ dị mma na Lekki Lagos steeti nkịta ọgwọ na ọyị m ịchọba ụlọ dị mma na saịtị na Lagos steeti na Lekki
anyị abịa hapa ezi aba ka ego eziokwu n'ụwa ezi aba ka ego n'ụwa ọyịmụda sikida akwụkwọ hapa eji m egwu nyabụ odogwu anyị na-etile egwu osi m bụ vuele ekene ka nkene oge ya aka mgbele ọ dọziri ozi ọjị SAGUO Okeke Transport Service Nigeria Limited ọkaga dị ya bịa gba igbodu Lagos good money Ghana good money outside country niile good money ị na-eje eje ị na-ana ana ebe ọ bụ na ịnọ chọba moto SAGUO Okeke moto na-agbaziri werere n'ezi na-enwero nsogbu GUO Transport Service Limited ọkaga mụ na ndị egwu m kenere gị onye nna nna ọkazi akazi ọkpekwuru ụda na-ekwe ntaka SAGUO Okeke isepu na aba SAGUO Okeke amosu na-etu ụda na ndakọ ezinna eziokwu na anyị ikene ana m akpọ ichekwa oyi m omibe siri ike anụnwala adịghị igwe na mkpala ọzọ haba agụba aka alienu haiship Chinedu Ọbala onye alọlọ ndụ ya Chinedu Ọbala ibe anyị gbalị n'ụzọ erike mana gosi na-edi ọgwa na onye dị ndụ na-agwa na onye nwụrụ anwụ mgbe ya bụ n'ọnwụ mmadụ mbozi mmadụ ụgbọli mmadụ eziokwu oge ọ gwara onwe ya inu okwu egwugwu keneli gị nye na ala ọlị ya nwanyị mma eze nwanyị ụzọ amaka ọkpala werebe ogeli mala obi ibi ya n'elu uwe biliri mma eze nwanyị na anyị kenere gị omeka di ya wegbuzie mmene nsogbu ekene gị egwugwu eme wedo n'abalị m unu ibe ọbụla na-eme nwanyị anọ ọnya nye enwe n'isi egwu na-akpọtukwu Mrs. Chinenye nwanyị mma Chukwu na-enye Ọbala nwanne haiship Chinedu Ọbala ndị alọlọ ndụ anyị ike n'elu adaeze bụ eze dị ya onye ka a na-etu adadị ụrọ mma ofu alụ niile adadị ụrọ mma abịaghị egwu eme egwu na-akpọ ite haiship Chukwuka mgbe emene bi ya nwa mgbe emene ọdụ na-akpọdụ nwa onye adazi adị egwugwu bịakwali n'ibu a na-achọ onye ga-echere egwu onye ka a na-etu Shuki na Holland ibi ya nwanyị ọcha nọdị n'Igbo dị n'oyibo egwugwu kelere Igbo onye nwere ike oge eji m ọjị egwu wee jee Malaysia odogwu
si m ka na-egwuwe nwanne ya chi ewuzi ya nwa m nwa ife abụ n'ike alụsi ezi uzi ndị Igbo na Malaysia okwusi obi ya nke izizi na gwalali mbọ nwa m okwusi obi ya aba America wanụ n'ime Malaysia angi ka ọdụ na-agba akakọbọligbo nwa m ya weli alụsi ezi uzi alụsi Igbo nali Malaysia wabata obi ya nwa m nke ka ọdụ na-agbawani ndụ na-arịsi ike onye ka anyị na-ayọ Chukwu chiawuzi ya nwa m nwa ife abụ n'ike egugu keneli gị abalị gị ilu Malaysia ịbụzi ya America wali ngwongwo gị ma na nke gị na olu oyibo gara aga njin na-asụ azụ na-akụ alali mbọ njin na-asụ azụ America wanụ mfem gị ka anyị na-ekwu ichekwulije na-ajụ anyị oyi na-akụ alali mbọ bịa were alụsi ezi uzi isi nsịkọ ogbugbalị Igbo ya li onye ọcha nne ya dị oji owu egwu odogwu na London wee bili isi anyị bụ ije ezigbo mmadụ bụ na-adazi ship ekele Chukwu ọkpala na-adazi anyị gabụwa nkenke enyi na-achị igwe ya egwu gị na-akpọ gị ya onye dịka anyị na-ekwu ọ bụ nwa m n'uheji ka anyị na-ewu iwe ojibo na-eme ojibo ọba nke eme ibe niile gbasara fon ka ọ gwadị n'uheji onye ọba ejesi ya agụ ya na ama ndị ọcha n'aka ego ọmọgọ nwa m na-adazi nke nna ekwu m agbalị m unu na o setụrụlụ ya usu niile enwere na-adazi aka ndị na-enwere ibe ebe a na-alụ ekwere nwego ozi eme na-ezukọ nwambala ọgọgọ ndị ntị nwego ozi eme na-ezukọ ekele n'uhe ya ibe mena anyị na-etinye bụ egwu mmadụ nke eji eje obodo anọ nwọrịa nwa m egwu nwe na-ekwu ichekwu oyi m Uchechukwu Chief Uchechukwu Igbo ilo oke mmanwụ Uchechukwu Igbo ilo na anyị kenere gị bịa agbakwu dike nwegbu ozi emene nsogbu ekene gị oyi m aba egwu ebulu bịa egwu na-eje ọja egwu agbakwu oyi m Chief Moses ụzọ ezi ya Moses m ụzọ ezi ya onye ka a na-etu Tony Morris nwanụ na nneni ezi nwanne nni na anyị ikene agbụgbọ ya na odozi nwanyị mma onwe obi dị ya ome ka dị ya nwaka ego nwanyị mma dị ya ochili mmụ agbala wee gwozie mmene nzugbe ekene gị ọ bụ na nwaanyị na-eme ka nwoke bụ o nwere ibe ome nwanne mawali na nwanne ya nwanne mali nwanne ya n'elu ụwa ozu siri isi n'elu ụwa nwanne na-eji aka
and Mrs. Christian Ferdinand Eze Ikechukwu dị n'isi ya nwanụ n'ụmụeze ọgwa nwanụ n'Imo steeti Wankika anyị na-ekwulu Igwe ọja na nwayọ aka apịtị ụzọ ubi n'ụmụeze na ọgba mmụọ na-ebe mmanwụ na-ekwuro ka mmadụ mmụọ na-ekwu okwu mmadụ na-ekwu okwu ma mmanwụ na-ebere ka mmadụ ya na odozi akụ ya isi silon ibe ọmasị ntị ya Kristian Fianas butiki nkika anyị na-ekene aba onye ọbụbụ Fianas and Sons Global Enterprises nke ama n'enu egwu nwa akpọ ite mmamụ ezigbo mmadụ n'ogidi High Christian Chinedu Okeke onye ka na-etu eze enyi mụrụ n'ogidi haba odimba dị mbunyi nwanụ n'ide mmiri nke ogidi nwa m nwoke agbalị bọdụ iwe onye yolisi ya oyimu nya ka chi ya ga-emeli ya emeli oyimu ya wee na anyị kemeli mmụọ na-ekwu okwu mmadụ na-ekwu okwu ma mmọnwụ na-ebere ka mmadụ ọmụ na-ekwu egwu eme ekene mụ ha isi ekene mụ si onye ọnụ onye ka na-eto otugbo ịnyịnya nwanụ na bak otugbo ịnyịnya bịa egwu eme otugbo ndị eli atụ egwu dịka larị n'ezi anyị keneli gị bụ onye mere ekweghị ebutela onye ọba egwu na-aga egwu akpọ ndegwu shi Ikechukwu Nwashiọka jeke banaki bịa Ikechukwu Nwashiọka bịa Aiki Barak Aiki ka anyị na-akpọ n'egwu Aiki Barak bịa mma m onye mbosi izizi egwu eme Ikemas Ventures bịa eze chie n'elu egwu na-akpọ ichekwu oke mmadụ ọbịagwuwe Chibuchasị ngịka ọdụ na-akpọ Chibuchasị eze jide egwu eme nwannụnụ na-akpọ egwu n'ilo nwere ibe na-etili egwu n'ọnya onye nwe eze ekwu na-adazi anabi ya ara mmanwụ n'ọrịa na ma agwalịshi ma agbalị gịrịgịrị
na-ekiri ododo